kama mmanya ya adọ n'ite ka ọ dọrọ n'afọ mmanya atọgbuo onwe ya. Mmanya atọgbuo onwe ya ka ọ dọrọ n'afọ. Mmanya atọgbuo onwe ya. Ọga? Ọka. Moto ejugo bịa ka anyị pụwazie. Gata, mgbe anyị eji ya wee pụ n'aka anya ndị mmadụ. Onye ka nna atụ egwu. Nke a bụ obere ife n'ebe livi nọ. Nọrọ na gwa m n'anya. Anyị ebunya bụ ụgbọala. Akwapụ ya akwapụ. Anyị eburu injin anwa. Anyị eje n'ụlọ ọrụ ọzọ. Anyị ha n'ebe ha anya donye. Anyị donye ha ne. Anyị agwazi onye nwe moto. Ịghọtago? Anyị gwara sị biko na mmefa na anyị na-agbata eke. Agbata na-enye ụfọdụ. Ịghọtago? Iji ya. Oga Jonas onyeru Igbo version. Nna m ku Jonas. Oya. Agwara gị n'ụbọchị niile ahụ Christmas. M nweta aga m egosi gị ihe eji akpọ m agụ onye isi draft. Abatala m. Nwanna mmụọ ma dịrị ebe a. Amaghị m ihe ị na-ekwu ebe ọ so na mmụọ gị ya dụrụ kpanatakwa ya ma mmụọ gị nọrọgodo ebe a aga m na-agba gị jide ka ọ bụrụ na nyere gị nke a n'efu. Ọ bụ eziokwu mmụọ ga-anọ ya ka m jụọ ebe ka mmụọ gị gara gịnị na-eme o nwere ka o si dịbe gị be m gịnị ma ọ ga-eji bụrụ be m o nwere ike ịbụ onye ọzọ ịma asị na n'ihe ewu mkpa dịrị nwoke ewezụga chukwu ya nke ọzọ ezinụlọ ya ma gwa m eziokwu ịma ebe enyi o nwere ihe na-eme n'ụlọ site n'ike nke Chukwu mba ememe mana ị na-efu anyị ga-afụ na o tego ụmụ Pọl bi ebe a eziokwu ihe kwuru bụ eziokwu ọ bụ Pọl na-enwe obere nsogbu na-abịa ya na nwunye ya nwunye ya wee were maka ya bụrụ ibu ya na-ebidobeghị ebido ọnọdụ a na-enye na ụmụ Pọl nsogbu rinne ewezụga otu ihe a sị na m anụbeghị nwaanyị aka m ịnọrọ onwe m nke bụ kwa ụbọchị nsogbu ụmụ nwaanyị ijide ha n'ụkwụ osi n'isi isi n'isi ọgbadata n'ukwu isi n'ukwu ọgbadata ebe a ya bụ ihe dịkwa egwu ịdịka onye nụgo nwaanyị gị na-ekwuzi otu a gị na onye nụ nwaanyị o nwere iche dị nọ ewepụ na mma ya ọfụma akụmasị na ike anụrụ nwaanyị dịka apa ma ọya anyị nwoke mba biko agbata otu osiri dị ejiri m agụrị ya pama biko ejiri m na-agụrị ya pama ka anyị zụwa okwe biko biko ejiri m agụ ya pama chekwube nnọọ na ife ga-adị mma ọ ga-adị mma n'oge adịghị anya Chukwu nọ ya ọ ga-adị mma ngwa a sị gị na ọmụ nweta ngwa ka ebe o si abịa ị hụkwara ụzọ onye kụziri gị akụziri gị ọfụma nsikwa ebe a vụrụ ya ịwaị ọfụrụ otu ndị ebe ndị ada maka njiri ebe ahụ Chukwu nwe mmeri erikwa na m ego na Chukwu nwe mmeri erikwa na m tisha Chukwu nwe mmeri ihe ọ bụ na mere Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri erikwa na m tisha Chukwu nwe mmeri erikwa na m ego na Chukwu nwe mmeri ihe ọ bụ na mere Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri erikwa na m tisha Chukwu nwe mmeri Chukwu nwe mmeri egwukwa na m ala Chukwu nwe mmeri egwukwa na m ego na Chukwu nwe mmeri ife ọ bụ na mere Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri enwekwara na m ego na Chukwu nwe mmeri enwekwa na m ala Chukwu nwe mmeri ife ọ bụ na mere Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe mmeri ịma na Chukwu nwe ayọnụ kebe na oge na ayọnụ kedu isi obi aṅụrị gị na-agụrụ egwu kịta ọbịa bụrụ na ị na-agụ egwu nwafọ ife abụrụ kpe ihe omume ife abụ nwe mmeri Chukwu ya zọpụta m na milion na agba na shọka nke mgbe na mmadụ ebuli efe eji agba mmiri agbaju oke nna m lifilapụcha nwere onye ma mgbe Chukwu ya azọfụta ife abụ mgbe Chukwu ji bịa onye ọdụ ka mgbarasị mgbe Mezaya ji bịa ọbịbịa onye nwa ọdụ anya karọfịa rapụcha eje n'ebe a rapụ mfu mbọsọ ọ ya akpọbe rapụcha ana m abịa ọ na-adị abụrị sometimes like this ịnọ ebe a
Una na-ekwu si na nna akwafu ego, nna agba tushọ, nna akwafu ego, weta ego nna eme nka nekwana gị a na-ekwu na mgbe ha rie m Chukwu nwe mmeri ma mụ nwere isi ha Chukwu ya nwekwa mmeri na nke ikpeazụ emecha m wee rie da tushọ eriri m ya eri nke na-aka ikwukọtara abụọ asụ o nwere ebe na-ewe m ka nka ikwutara abụọ asụ Chukwu nwe mmeri mmaga tisha Chukwu nwe mmeri okwu ekporo gị okwukwe ọ bụ osi agbaka m ntị aghọtakwa m ebe na-eje mana ajụọ gị ajụjụ kịta nwe ego na ka ị nweta nwere ego na iji mana onye pụta ebe na-amanye ya amanye elu karịa onye bụ akpa ego one ka iritere ife a na-ewu anyị eji mmadụ ya eji ya ara soro ya mma ngwa gị ego ole iritere ife a gbanye nwe ike ịgwago bụ na ịmakwa izu a niile eji m nnukwu ego m ga-eji wee tụọ gị nkwụ ị ga-anwụta nkwụ n'ọnụ gị otu ọbụla ị chọrọ ya n'izu a niile ayọ na ịtụ m nkwụ agọ m nkwụ maka ọ bụrụ egwu gara atọ m n'ịtụ nkwụ ndị mmadụ na-agbakọta m nkwụ agọcha m nkwụ otu n'otu nke gị bụrụ ofe nkụpụ ịgọtafe na-ekwu ka m gwa gị o nwe efe nweta n'okwu gị m eso gị ṅụrụ ya obere maka na ife anụmanụ ọdụ ka ebe a na-ete Pita mmanụ n'isi ka e wee rie Pọl ịghọtagwo ife nyere ife akịta abụ nne maka eri ụwa njem ọrụ gị ayọn onwe nube mbọsị m fụrụ inwetara ma ọ bịa nakọta asị na ị na-amụ amụ na inweta eritekwa eriri fa kama afọ na-eriri eri mgbe ilu onye fụ na otu gụfa jiri ibe gị ife nye gị ife akịta abụ nne ka i wee chighata azụ ọnọdụ ka ebe a na-akpọ ma nkịta ekuke ịtụsara ya nne ọ na-abịa na-amịa shile ọ na-abịa ịgatakwu o ife mere ife nye gị bụ nga ka e wee rie gị ka e wee chighata ka e wee rie gị nke a yeri gị ericha ya ta mkpụrụ obi gị a yeri aṅụ ọbara gị ị na-amara mara ekwuchakwa m now in fact ihe awụ grass kpochapụ chef okporọgwụ chef amụm ibe niile na-eri na shọpụ a ka ọ dị ya isi na ndị iru abụọ ndị anaghị emechibe mmadụ ụzọ ife onye na-aga n'ihu isi na ebezina akwa ebezina na tava akwa dụrọ na ibe adọpụtara ya na akwa agwagwo ngefe nwere ụkwana m ego na Chukwu nwe mmeri ife ọ bụ na mere ọsọ bụ na ire gị kwụ ọtọ mụ na ga-akpa maka kịta ka na-ekwu ka ndị ogbu ya na mgbe Ọga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka nkụ ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ a na-akọ ihe na-eme n'obodo anyị nwanne gbara mgharị ihe na-eme n'obodo a nwanne juru m anya mana ezi onye hapụkwa okwu ezue ka ahịa eri mgbada anyị atọtụrụ ngịga Ọga Jona ihe niile bụkwa n'ọrụ mana ịzụ mmadụ ka ụfọdụ na-eme ka atụrụ ụfọdụ na-eme ka ewu ụfọdụ bụ onye ka ọdọrọ mana ịpanie ya elu asị m gị buru ya gaba mana ịpanie ya elu asị m gị buru ya gaba maka na onye bụ igu ya ka ewu ụzọ aga etuto ahụ toro na mgbada ọ na-enyekwa nsogbu atụrụ ọmara mana ọ bụrụ ofeke ofepụ ọ bụrụ na ị mara asụ ọ na-esote ya mma mana ị mara asụcha ezi onye isi biri ụkwụ ngana kpuchite ute agụụ ekpughe oke ehi gbadote ọsọ oke mmadụ achụọ ya onye kwa nsogbu gbara ya ọsọ unu na-ekwere m na mma hapụ ụgbọ m ebe a maka nkewa enwere m ike ịhapụ ya enwegasịrị ebe m chọrọ ịga hapụ ụgbọ na-agwelụkwụ na-agagharị ọgụ ya alụ ụgbọala asụgo ngụ bịa echi ịbịazi echi ibuli ụgbọala gị enwere ife na-emenụ gharago mana mmechigheta azụ n'ofu ntabi anya nsogbu bịa ofu ntabi anya chigheta azụ mana ka ị na-apụ nyekwana anyị ego anyị eji ya ebido ọlụ biko ka anyị nwee ike bido ọlụ ozugbo gee m ntị o nwere ego ọbụla m na-enye gị mbata nkwụọ gị ụgwọ gị ịnụgo dozie elu m ụgwọ m onye agụ kpọrọ gị abịago saa anya ọnụ na-eji na-aga livi nwaanyị ọma m na-adị mmadụ ma nke na na-ekiri ị chọrọ ịgo ụgbọala ọ dị ka ọ masịrị gị na macha ego ụgbọala ọlụ ọlụ ọgbọ na ego na-ego ụgbọala na-ego na mburu na-akpa ala na-asị m ndị a na-ego ụgbọala fe ebu isi na-abụ
eweliwe biko ka ọ dịrị ajụ dị fa ngwa na esemokwu na ya akwa ajụjụ ka m jụrụ ka eweliwe edekwa ka ebe ndị mmadụ onwe onye hụrụ ebe a onye ọbụla jere ezumike ezumike nke olekwa agbaga Christmas ka agbaga New Year ka agbaga Sala ngwa a na-agba Christmas na-agba New Year na Easter sọsọ mgbe a ga na-eje ezumike ka mmeke mmalụ ezumike baje bụ maka ala aja nwụrụ n'izuụka gara aga ezumike a ka baje ala aja nwụrụ mala ala aja nwụrụ n'izuụka gara aga mala kịta nchịkwanụ ka m bịa nara ha ego ndị ji m ụgwọ ma agụ ma mopo ha jicha m ụgwọ apa ama ngwanụ ka m lawa bịakwa biko mmara na ị na-atụrụ masị na ha nọ mba mmara ama na ihe ị na-agwa m na ọ wasị ihe m ga-eme gị ịmarakwala onye ahụ si ebe a pụọ anụ ọhịa negodo ukwu ya ka ọ na-ebugharị ebe a aka na-alụ weda alụkwuo nkịta otele aka na-alụ weda alụkwuo nkịta bịa Kedayo. One one like candy. All like candy. Nna elele gome ya. Ihe na-eme moto erika. Onwe amadi m onye kwuru azụ ya aja. Akụtọsị moto akụtọsị. Ndị butere ebe a ka ebu n'ụzọ bute ya ka ejelu anya alụ n'ọlụ na-arụ tupu ebute. Ka o si na dị, fa nwere ike bụ na fa ga-anachi nsogbu. Kedu ngwa ụlọ anyị gotesi? Ọ dị n'ime boot. Ka ha dị n'ime boot. Okay. Oga Jonas abịa n'ụlọ ọrụ Jona ihe na-eme ka ndị ọrụ na-arụ ọrụ ndị akụkọ a na-akọ ihe na-eme n'obodo anyị nwanne gbara ihe na-eme n'obodo a nwanne mana ezi onye hapụkwa okwu ezue ka ahịa eri mgbada anya atọ Oga Jona mana ịzụ mmadụ ka ụfọdụ na-eme ka atụrụ ebute m ụgbọala m idozi ya o nwere nwa okorobịa mana ịpanye ya enu mana ọ dị ka ọ nọrọ nso mana ịpanye ya enu asị m gị buru ya gaba maka na onye bụ igu ya ka elu ụzọ aga etutu ahụ toro na mgbada ọ na-enyekwa nsogbu atụọrọ ọmara kedu ife mere ụgbọ m ọ bụrụ na ị mara asụ ọ na-esụtụ ya mma mana ị mara asụcha ezi onye isi ngana kpuchite ute agụụ ekpu ya oke ehi kwadota ọsọ oke mmadụ achụọ ya mana onye kwa nsogbu jiri nganga gbara ya ọsọ unu na-ekwere m enweghị ike iwetu obi enweghị ike ya enwegasị m ebe nchọrọ ịga ma ebute ụgbọala ebe anyị dosi ya bata kịta ọ na mebisi anya biko kedu ebe anụ mpanwụ si na onye isi ụlọ ọrụ unu ebe ọ nọ kedu ebe ọ nọ ọ bụrụ ya bụ onye isi ihe ọ bụla sọ gị kwuo ọkwa ihe ọ gwara m n'ọnọdụ m dịka onye nwe n'ọrụ a ọlụ m ime ka ndị afịa m niile ka obi dịfa mma ya bụ na achọrọ m inyere aka biko ka efi bụ n'obi m ga-eji aka m buga ebe ọbụla ịchọ ije tata ga-eji aka m were ụgbọ buga ya ka anyị na-aga ụmụ ọrụ ma na-alụ ụgbọala tupu anyị anatafa ga-alụsi
biko kedu ụgbọ ị ga-eji bụgharị m biko maka ụgbọ niile ka m na-aba n'anya na ụlọ ọrụ ma ụgbọ ọbụla ị chọtụ anya aka anya were ya jere ka mmalụ ma mma bawu nke a nke a aka alụsịrị ya mana a ga-eji nwe aje ebe na ebe ka ị chọsị ije ebe izizi m chọrọ ije bụ Ikoyi ana ekwesịrị m ị na ebe ahụ ana m ekwesịrị m ị na ebe ahụ tupu 30 minutes tupu nkeji 30 gee ntị nwoke m ekpebigo m otu a ka ọ ga-adị ị ga-abịa naba achọrọzi m ya ebe a ọzọ ịnọlụ ka nwa ọrụ m bịa naba bịa nakwuru nwanne yi zipụte si kama ị ga-anọ n'ụlọ na-eche na ị ga-eje obodo oyibo ka ị bịa ebe a mụta ọrụ aka ka ị wee nyere ndụ ya aka ị bịa ebe a na-eti ya apịtị n'iru nakwuru nwanne naba biko nna m ukwu biko ka nna ya kwa gị nnukwu ọgha biko aka na-alụ weda Spana yọlọ m ya Spana yọlọ m nnukwu ọga anyị Sito akwa mụ na gị bụ ọyị Sito yọlọ m biko biko yọlọ m ya Spana na-ayọ biko gentụ na abụ ụnafu ya onye na ọbụla n'ime unu chọọ iso ozu ya chee na ị ga-abịa ebe a bịa nye m ọbara mgbali elu achụọ m ịka si chụọ anya na anụghị ya jen na ọ dị mma okwu agwụgwụ ka njezie na shọp eche m na ịkarị nọ ka anyị metụ ụmụ ife aka anyị metụ ụgbọ aka na hapụ ya abụ onye nwere ọrụ na m enweghị ọrụ apa ma bịa enwere m ọrụ gama ka anyị metụ ụgbọ aka ụmụazị ọ gajụ na-apụkwa onye ụmụazị anwa ebe ka ha dobere ụgbọ a Ọga Jonas onye ruo kiri ebe agbọ mma kpekpere ka kiri ebe agbọ mma Ugo, mmadụ m ihe ma agụ egwu otu a nere ebe a naghị ala akara aka gị n'ihu ka m gwakwa ndụ gị onwe ka kara nwere ifefu maka onye ị na-ekiri ebe a nụ ife dị n'ime erika ịgọta abịa na nke egwu ọnwa ka m mezi gụkọtara gị egwu ebe ngụkọtara gị egwu ebe kịtara m nwụrụ atụba gị ozugbo ọ ya na-eke nọ na eze ịgata rapụchakwa n'ife na-ewute mbụ na kara ọnwa onye enyemaka ụmụ ụgbọrọ aka nsi mekata n'ụwa Chineke si ngwa nwa m na onye enyemaka ọ bịa nyere m aka akara aka ma wee bịa na mmezu ka m gwa gị mmeji egwu wee gwụpụ ụwa igbo nwoke kunie ebe a weta ị na ebe a na-ala ụlọ a weta ọkụ n'ebe a na-ala ụlọ imejọ ọrụ agara gbachiri kefe mgbachiri kiri ebe agbọ mma kpekpere ka kiri ebe agbọ mma Ugo, mmadụ m ihe ma agụ egwu otu a nere ebe a naghị ala akara aka gị n'ihu ka m gwakwa ndụ gị onwe ka kara nwere ifefu maka onye ị na-ekiri ebe a nụ ife dị n'ime erika ịgọta abịa na nke egwu ọnwa ka m mezi gụkọtara gị egwu ebe ngụkọtara gị egwu ebe kịtara m nwụrụ atụba gị ozugbo ọ ya na-eke nọ na eze ịgọta rapụchakwa n'ife na-ewute mbụ na kara ọnwa onye enyemaka ụmụ ụgbọrọ aka nsi mekata n'ụwa Chineke si ngwa nwa m na onye enyemaka ọ bịa nyere m aka akara aka ma wee bịa na mmezu ka m gwa gị mmeji egwu wee gwụpụ ụwa igbo nke a na-emekọta bụ ka dị abịa na nọ nkịta ịmagbo ife dị mmadụ ime ka ịmagbo ife onye dị ife dị ime ọ ya naghị agba mbọ nọta ogosikwa nsogbu adị m ga-enyere gị aka ihe nyere m aka